Gọọmenti Anambra steeti dọtara aka na ntị wee na-agwa ndị na-ere mmanụ petrol ka a gharakwa ibugopụ ọnụ ahịa ya n'elu ọjị dịka President Bola Tinubu masịrị ọkwa na a ga-ebelata ego ahụ eji ebelata ọnụ ahịa na-ele mmanụ petrol. Mgbe ọ na-ekwu okwu n'ọka kọmishọna na-ahụ maka mmanụ petrol na Akụchi nyere bụ Barrister Tony Ifeanyi mere ka o daa anya na ministri ahụ agaghị egbu oge ịgbọ ha ntị bụ ndị na-ere mmanụ petrol gafee ọnụego gọọmenti kwuru. Paul Ezeoke bụ onye nta aka anyị, ọ ga-akọtọpụ akụkọ a. Gọọmenti Anambra steeti adogo ndị na-ele mmanụ ụgbọala aka na ntị ka ha kwụsị itinye ego na ọnụego mmanụ ụgbọala n'ihi ntụziaka onye isi ala Bola Tinubu nyere maka iwepụ ego gọọmenti na-akwụ n'ihe gbasatara mmanụ ụgbọala. N'okwu ya n'ọka, kọmishọna na-ahụ maka mmanụ ụgbọala na ọnatarachi mmanụ enwegasịrị n'ebe dị iche iche na Anambra steeti, Barrister Tony Ifeanyi mere ka amata na ụlọ ọrụ ministri ya agaghị egbu oge inye ntaramahụhụ nyegara ndị ọbụla na-ele mmanụ ụgbọala nupụrụ isi na ntụziaka gọọmenti nyere. Barrister Ifeanyi kwuru na o nweghị ebe ọbụla na-ele mmanụ ụgbọala nwere ihe kpatara ha ga-eji weta ekwu ego na ego a na-ere mmanụ ụgbọala maka na gọọmenti amalitebeghị imejupụta ihe ha mere dịka ntụziaka ma kọwaa na ihe ọbụla na-eme ugbu a bụ ga-enwerịrị usoro ga-eso nwee mkparịta ụbụ banyegara ndị okwu ha na-adagbuwa na ya bụ ngalaba. O mere ka amata na ebe dị iche iche na-ere mmanụ ụgbọala na-ere mmanụ ụgbọala agbataburu na mbụ n'ọnụ ala agbataburu ya ma mee ka amata na o nwere ka o si wee metụta ntụziaka onye isi ala nyere itinyekwu ego n'ọnụ ngo a na-ere mmanụ ụgbọala ka ọ bụrụ $600 na $700. Kọmishọna mere ka amata na itinyekwu ego n'ọnụ ngo mmanụ ụgbọala ga-aghasa ọnọdụ akụ na ụba mezie ka njem n'okporo ụzọ na-eme garabazie ọnụ ihe a na-eregasị n'ahịa gara ọnụ. O kwupụtara na gọọmenti steeti agaghị anabata mmadụ ọbụla ma ọ bụ otu ọbụla idebe ndị Anambra ka ha na-ata afụ n'ihi anya ukwu ma mee ka amata akpọpụtago ndị nke a metara ka ha tinye anya n'ala hụ na ihe niile dị nke ọma na-ere mmanụ ụgbọala etu kwesịrị na egesiri ya. Barrister Ifeanyi kwuru na ndị ọrụ gbanụ na-atụkagosigo ha n'ebe dị iche iche ịhụ na ndị ahapụgoro ntụziaka gọọmenti etiti nyere na nso nso a.